kedu ndị unu Jenova nwede ove ede maọbụ ove onugbu ngwa apụtawa m ụla ọbụna di m na nọ na palọ na-eche m nwa apụta sị na m chọrọ idete li ove akwala aka wee te nwa apụta ilo shie iru n'azụ na onwele aiza ya amachasịa mbala ezi maka na imere m expect ka m na-esi nri n'ụlọ ụla emeri eme asị nwa avọ maala ihe esiri nri n'ụlọ ụla amara ha m ka iji eme nke gị amachasịwo m mbala ezi wee kpulu n'ime kichin jee nweta nkata si ka nje atụtụ ahụ n'azụ ụlọ ejewo m ụtụtụ ahụ atụtụtasịa nwele nata ji adọbaduwe na kichin dabuwe gene m nọ wee nwere aiza wee kpoo ntụ ụnyaahụ maka na imere m expect ka m sie nri n'ime ntụ ụnyaahụ ntụ na-ekporo ekpo ntụ ọla emere eme ekpochewo m ya wee nwere mma jee awa nkụ wacha nkụ ma wee nwere wee duwetebe ọkụ ihe ndị eduweta ọkụ bụ nne eduweta ọkụ a ka ọ na-enwule onwe nwayọọ nwayọọ ma mụ eje emebe ibe ọzọ eduwetachawa m ọkụ a wee nwere ahụ m bụ ya si ka nje asacha anya tupu nna asacha ka ọ bụ na ọkụ m enwuo ụdịla m plan ihule ka o ji mee tupu nna asacha ahụ m ọkụ m enwusie ewu ike na-enwu balabalabala wee bulu ite m ji adọba nwere nkata ji atụtụ ede ọzọ atụtụcha m ede ahụ nne pụtazi aja sacha anya sachasịa anya rulie ya wue ya n'ime ite na nweyala ahụ ka bana bụ sụkọta ọnụ even ka ntị ezili tupu ịmalibe na-eme na ọ bụ na ede eyewo agụsịa anya ji asụrụ ya sụọ ọnya sụpụ ya ebe na-ekweli egwu nya asụpụrụ m ede ibe na-adịrị ya mma n'arụ ọbụna ahụ m eyehuo nwe bute ahụ wee rusie ya wee nwere nkata na-awụghalị ya dum ka ọ na-asụrụ m ya enekadeka ka ọ na-asụrụ m ebe alịa ọ na-atụrukuruku mgbe m malị nwoke nwe o nwere ala ụdị asachasịọ m anụ m n'ebe wee ya n'ime ite jee sụọ ose sụcha ose kọrọ ya wee tie ya nnu na ose na magi ka ọ sụọ ọ na-asụ mama eje na-asa ahụ m sachasịa ya mmanụ ọdịa chetakwa ejiri ohom oke mmiri wasịa ka ọrịa m dịka dị mmiri mmiri na mụ mekilichi na mụ sachasịrị ya mmanụ ọdịa mana ọ dịrị oke mmiri ọ dị tik dị gbogbolọgbọ wee bulie ya sie n'ọkụ rapụduwie ọwa sụọ ka m siere n'ọkụ ọsụọ nkọlụ nri ọrịa edemon wee anya ka ọrịa m na-alụ nata ma ma ebulu onugbu m jee tie na mmiri wasa ya sachasịa ya onugbu m bụ nke a na onugbu ogologo ya bụ onugbu mgbọ wasa ya sachasịa ya jee tie hwịabazi ọrịa m na ire ma nnu ma ose na magi na mmiri anụ m wee bulie erie ọwa sụcha wee nwere onugbu mgbọ m tinye nekana azụ m nwa amịchara m ya mịgboo devie azụ m nwa kpọrọ nkụ wa na-atọ ihe nna gwa gị na ọ hụrụ m odi nwa sị ka m nwere nwa obele tie n'ọnụ egwe wee nwere mmiri ọkụ wa sacha azụ m asachasịa ya nwa ete nsị dị ya n'ahụ na ara azụ ahụ nne wee nwere jee tie ọrịa ma na-asụ evolia ọ na-abaghị n'anya nwa pụtara ebe nweta ogili akwụkwọ ihe ogili nwa na-esi agụtara chukwu eguli nke bụrụ na-eme ete ebe kichin emume ka onwule ọkụ eka ichele akwụ dị n'ime pelu wee nwule ọkụ ka ha kpa ya amụ na nkịta na-abụ ọ bụrụ ọmụkụ na ọbụrụ na ọ ya lere olu wee nwere mmiri menyụcha ọkụ ma ahụ kọlọ ogili mụ na mgbali na mmiri wa uwe anya ana m alaiki iti ogili m ikpeta m azụ maka na mụ na alaiki isisi ogili a ka m na-eli ka isisi ya na-aba m n'arụ n'ebe nwe ọzọ esie ome ite n'ọkụ wee ya mmiri achọrọ m isi alịbọ ụna amaghala alịbọ ya ị kwesịrị ime ya alịbọ nwa ka m na-ese chewo ume nye ka na-ese ihe amara m kedu na ọbụ ọzọ unu chere ya ka m mete gwagodo unu m unu malawa ọzọ m mete unu agwa m alịbọ nwa ka m na-ese ebe see nye nya ana m esi na-ese tie ka ọ na-anụ anụ ma sepụ ebe na-ekwuli egwu nli eyewo ebute olu mudi muli na ka arụ na-ata ya arụ a na-amachi ya ọ machawa ọnụ ọkwawa aka ya mụ nwakwakwuo nke m nli esetewo ka ilie nri ndebe anyị na-enyewe m nri n'ọnụ ọtọ nyiwe dị egwu nwoke nwaligideli nri nya ọ na-eli dị ị na-enegodi anyị ma na nri ọ na-eli na-atị ụtọ rinne neka anyị na-akpa ya ọnwa neka mkpa ya duru mmụ arụ ka anyị bụ kpam anyị lechekwa nri nwa niile okpuli ụlọ na-elikwuo nke na-eli n'ime neka ụdịrị omume ka ya ama ndị na-eli oke nri neka ọ sị na ọkọnye mmanụ n'ọnụ na gị neze ọ warapụrụ mmanụ ọkwụ na-eme ka o gbuo nwanne unu